Nwunye m sị m na ndị a chọrọ ịmụ nwa, ndị a chọrọ ka anyị nye marriage anyị 2 years ka anyị wee malụ ma ọ ga-adabala anyị before mụ na ya na-aba amụba nwa. This woman m na-agwa gị maka ya. Mgbe mfuli asị ya na m ga-anụ ya, ọ kwelu mgbe anyị na-ayị. Ọ sị m na ọ bụrụ na anyị nụkwa di na nwunye, na anyị ga-enyekwu ya time ihe dịka 6 months to 1 year before anyị amụba nwa. Ka anyị wee enjoy ya our marriage. Nkwalụ na nke ikpeazụ na o mesigo 6 months 1 year fanụlụ di na nwunye ya wee na-asị akwụsịzịa n'ịṅụzi bete control ọjụ si eni achọ ka olu at least 2 years and a half or 2 years before nya wee mụba nwa. O sị m nye negide ife nke anya wee sị mba o na ọ bụ na akwelụ kịta bụzala ife nwaanyị akwụrụ ka a ga na-eme keke a ga-esi nụsịa nwaanyị ọ bụ ya mgbe ya ga-eji wee tụbịa ime na mgbe ya ga-eji wee mụ nwa. Ịgbago na onye akọrọ si a ọ gị na-anụ ya ka ọnyanwa na-anụ gị ya wee bata wee sị mba o. Mana before ka ha nụsị di na nwunye, nwanne ya nwoke wee bịa wee yọbịa sị biko ka o binye 10M ka wee tii na biznes ya na ya ga-akwụ ya. Ịgbago ya na-ebinyekwa ndị mmadụ ego onye mesị ọkwụọ ka nwunye na-ayọ ya kwa abalị ọ na-ayọ asị biko ka o binyezienu nwanne ya nwoke 10M a ya wee mesịa wee kwelu wee welu 10M wee nye nwunye o wee sị anya nyezie nwanne ya nwoke afọ ifugo na so nwunye wee welu the 10M wee transfer anụ nwanne ya nwoke. Ịta anụnwa ife anụnwa bụ nnọọ a year and 6 months of anụlụ di na nwunye wee bido ise okwu maka na ya si ya isaida na ọ kwụsịrị that birth control o jebela onwe ya ma na ọ chọrọ ịnụ di na nwunye na ọ bụrụ nyanwa ga-agụ ya mgbe ya ga-atụ ime na mgbe ya ga-amụ nwa ma ọ ga-azụrụ ụmụaka na ọnyanwa ga-azụ na ọnyanwa ka ọ dụ. Nwunye ya ajụkwa o n'ihe ọ na-eme bụ ọpụta ọpụ jewe klọb si ka ya bisie ndụ ọ ga-abụ ya bazie na marriage ya malụ na ya banyego na marriage kwa mbọsị ọ pụọ ga agbalụ klọb ọ gbasị ọ na-esi mmanya deo na fa na-agbabụ klọb mgbe fa na-akwụ mana fa banyego na di na nwunye. This lady jo and because na ndị mmadụ agwagie na ọ bụ na okwelu na ịgwa anya eziokwu ọ bụzi alụ nwaanyị na anụ ya nọ ife okwu na-eme o ya wee insist ye na ọ bụ na ọ kwụsịrị ịṅụ daten jilaka ya wopie si na ya da aṅụzi na ya chọzi na fa ga-eje na kọtụ ka ha gbasaa. Onye esi na o nwere bịa na eje n'ife abụrụ ife fa kpara na ya gwara ya nọ 6 months to 1 year na kịta anụnwa na ya si ka ya mesie life ya bikos na ya chọrọ nya nụbazi anya ya akwụgharịbakwa o gbakwa klọb meekwa nke a ya chọrọ nya bata ka ọ bụrụ na ya batago mana ọ nụfụrụ ihe na-eme kịta from 6 months to 1 year from 1 year to 1 and 6 months now to 2 years ọ dụnụ ka o luo 2 years ọ ma nsịkwa mba nọ 3 years time unu afụnugo nwaanyị nụrụ di na-akọ ụdị akụkọ ya wee si oke na nsogbu adọrọ nne ya chọzi na ọ ga-anaba be nne ya mana ife menu na before naba na ọ ga-enye 10M ya nye nwanne ya nwoke ya bugodo ụzọ jekwulu nwanne ya nwoke wee sị ya na nna ife na-esere ya na nwanne gị nwaanyị and because of that na ya chọzi ya biko ọmala ego nya nyelie ya nyechighekwu enye dị ga enebi anya o ọ bụ onye bịa bịa ewelu mmanya bịa sekpụla ana wee yọọ ọnya ya nye 10M ihe ọ jụziri ya bụ gịnị ma o nwere ego o nyelie na ọ nwekwa ego o nyelie na nwanne ya nwaanyị bụ ife nyelie ego chai ya sị ya ọ sị ya na inyere m ego ọ ga o inye ekwe m ego maka nwanne ya nwaanyị akọsigoro ya na fa na-ese okwu etu o si dobegodo ọnụ ya wee nata wee sị nwunye ị ga-enyekwana m 10M nye nwanne gị nwoke ọ sị ya ma ọ mụ ka i nyere ego ọ na bụrụ nwanne m nwoke ka i nyere ego inye m ego si m nye nwanne m nwoke nwere enye nwanne m nwoke ka ekwe ihe ị na-akpọrọ m ife ọbụla adụzi n'ego afọ ma ọ ga-akwụghachi ma ọma nkwụghachi na gịnị ya na-abụ ka ọ dụọ ọsị m nne ya wee jewe consult lọya wee sị ya actually na onye o nyere ego bụ nwunye o maka nọ na akaụntụ nwunye ka esi wee transfer the money to the brother akwa ifugo na ọ bụrụ the brother ka o nyere ego maka na imebe case with the brother is like ịchọgbu okwu na nkịtị na abụ. Ọsị m nne ihe agbụ ya n'isi ka ga ikekwula ọtọgbu ya ya wee sị nwunye n'ife anyelie bụ 1 month iji wee kwụ ya dị ụgwọ na ọ bụ na nyanwa akwụrụ ya dị ụgwọ since na fa na-abịa decide go na fa ga-agbasa na fa chọzi because na-ewepụgo okwu court o enyefa court date ndị a ga-akpụli akpọchie na lọya na-asị ya ya akpụni akpọchie ya chelu ọ bụ na eluo na court ka ọ gwa ndị court ka ọ kwụọ ya dị ụgwọ
Asimunne n'ife ji wetela anyị this story na mbụ na ịgbagolu ndị be ha na-agwa ya sị ya na o mee mistake by inye nwunye ego ya nye nwanne ya nwoke. Na fa chọrọ ka anụ any other story besides na nwaanyị asị na ọ ma mụ nwa. Na ọ bụrụ kịta na o tinye na anya nyelie 10M onye nwanne nwoke na onye ga-echiri ya. Ọ bụkwala another thing, ọ bụrụ na ife so wee na-esele ha. Na ọ ka mgba na ọ divorce nwunye dat na ọ chọrọ ịmụ nwa o. Apịghọtago even netu o si dị akịta na ọsịsịkwa onye na ọ ga-amụ dị nwa ya achọzi. Apịghọta na ndị befe na-asị anya hapụrụ ya 10M afọ. Ka a ga-esi hapụrụ ya dị 10M. N'ebe ọ na-ewute bụ na nwunye bụ onye ya nyere ego onye. Na ọ bụ na nwanne nwoke ka ya nyere ego direct. Nya akpụrụ ya kpọchie. Ịghọta na n'ife ọzọ nya chọrọ ịgwa ndị mmadụ bụ ihe ọbụla ị ga-enye ndị ọgọ gị enyekwere nwunye gị nye ha o. Wele aka gị nye ha. Ọ ga-abụ oseti ọ bụrụ na nke ebiela ebili ka ị nwee ike wee napụtakwa ha that money. Maka ka o si gbatakwụlọ kịta nafa na-eje kọtụ na ya ga-etinye o. Ịghọta na wichi ndị be ha na-asị anyị etinye ọ bụlụ gị ị ga-etinye ka ọ na ịma ntinye na o ji gị ụgwọ. Maka emesi na ife na-esele ha bụ ego. Maka emesi na ihe na-esele ha na ọ bụrụ ọsọ nwa na ọma ego. Ịjụkwa m o nsị gị na ọ bụ na ide that transfer na idelie loan. Ịma na ị nwere ike ịnapụta nwunye gị ego afọ. Mana ọ bụ na idere loan na ya o. Ịghọta na ịma na ike gwụkwara. Maka na ego nwoke nyere nwunye bụ ego nwoke nyere nwunye. Oh yes. Ọ bụ na just transfer 10M to your wife sị anyezie nwanne ya nwoke ka o wee bụrụ witness. Maka na iche na marriage unu ga-work. Mgbe ọbụla ị na-esendele mmadụ ego nwanne m dee ihe ọ bụ ị na-enyeli that person. Ọ bụ na ego ji ego ọkụkọ isi anọ for chicken. Ọ bụ na ego ji amata gari isi for gari o. Because na ihe na kịta ewute this man bụ na o dere loan na receipt. Ka na ife o delewu for your brother. Because no na-enye as in no nwunye ya trust ya. If na trust adrozikwu na marriage nwa self. Trust adro ni at all. Mana ọbụgodu na ị ga-enweta that money, ha ga-akwụgide pempe gbalie the money. Oh yes. This lady abịara ịnụ di o. Abịara icheki ka ọ mara ka marriage si work. Ọ bụ na ọ work ọma, ọ mụbalụ gị nwa. Ọ bụkwa na ọ work njọ, ma amụnara gị nwa. Ọ na ibe ndele down ọnụba gị. Ọ ihe ọ nọ na ya. Manụ na-eji n'ife nkwu wee judge ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.